na-asị biko ihe a bụ ọjị ihe Igbo ji ada aka na ntị Ọnne. anyị na-asụ na biko kwanụ ọjị ọ ga-eme ụzọ ndụ ya aga Ise. ibe ọ bụ na okwu n'ụbọchị nketa ka ọ dị ile Ise. agwụ agbakwanụ na ayekwa n'ihe anyị ekwu nta ya ka ntị ụnụ Ọnne. anya ya ka ha anya Ọnne. ụnụ ka ya ahụ ụnụ ka ya mara nke mere nke anyị chetara wee nke anyị chetara wee ji n'aka nweta nke dị mma Ise. anaghị biko nụ na-ekwe ka ihere mma anyị maka olute ime olute anya Ọnne. ọnwa ego olutekwa ụmụ nwa bụ amụ dịbe nwere nke ndị nna ya ochie Ọnne. ọlụ ụlọ na nke ọ bụghị ihe ọjọọ ọlụ ala anyị na ọ bụghị ihe ọjọọ Ọnne. anyị na-asụ na biko kwenụ menụ ka olute ya aka Ise. oke osifo na ngwụla ebukwu mkpụ n'ọnụ Ọnne. maka oke osifo na ezinụlọ ọbụla onye ọbụla na-enwela aṅụrị Eziokwu. ụta anyị yọrọ mezuo n'aha Ise. Ise. yawa Ewa ya. Wa nke a nọ unu ọjị unu. Nwayọọ rafia na ndị a na-ewegolu ọya wụọ n'ebele ahụ ka abụrụ ihe o kwuru. Ọnne asị na amaghị onye ahụ nwa dị a na nzu ọya weta nke ahụ jee na nzu nke dị n'isi isi nwayọọkwa ngwa welu dowe na mkpume agwụ wetakwa nke ọzọ nke nna ngwa nyekwuo ya ngwa welu nke gị taa ọya weta mmanya nye mmanya ka ọ tụọ agwụ nke mba nke ịkpọrọ onwe nke o ji bịa oke ngwa welu nke ahụ tụọ ya ọya bụ tinye ọya baṅụọ mmanya na-eke baṅụọ n'oye baṅụọ na abụ baṅụọ na nkwọ baṅụcha mmanya anya doo ba na ọ bụkwa ṅụọ mmanya bụ akpara aghala na achọkwa aṅụọ mmanya bụ akpaba aghala na-aṅụọ mmanya achụtara ego ebe a nwa nara aba aba eweta iwe ọma bụ aba anya n'ọnya ka ị na-ayọ ngwa nwa nke ngwa gbata nwa obere ka inye ụlọ agwụ ụlọ aka ekpe so ụlọ agwụ alụnị ọya ngwa nye anụ ka o gbuo ngwa were akwa ọkụ ka izedugo iwe were akwa ọya na ị na-ezere agwụ iwe ị na-ezere iwe ọya kụọ ya na okpu na ọzọ egbu na iwe ọya nye ya ka o gbuo anụ na nke ewu nnekwu nke ewu nnekwu ụlọ ndị Ikwunne ya bụ nnekwu ọkụkọ unu na-ewu ndị Ikwunne na-enye agwụ unu ji daa na dọrọ nwa dị anụ na na ọ ya emie nnekwu wa mee ya nnekwu na eke mee ya n'oye mee ya na abụ mee ya na nkwọ ọya gbuo ya agwụ Ikwunne Chinedu ngene n'ọha ka ọ na-eme omenala ya mmadụ onye metụrụ ojide ya nọ jee n'ebe ahụ idowe ivu agwụ ahụ wenyite ya enu ka ọmụmanya bara n'ivu agwụ ahụ nke dị na-arụ ogirisi ahụ ebe ahụ gbadọftarazi anya gbadọftarazi ugbenye
ngwa ji nwayọọ ka unu ma anya ọgọdọ nwa dị ana na nna ya ochie anyị jikọgo agwụ be nna na agwụ Ikwunne abụ Chinedu Ngene ejikọgo ya ọnụ n'ọya ka a na-eme omenala ya ibe bidozie tata ọ bụla owu ọjị ka ọ bụ nye unu ata ligbe ọ bụla owu egbe na ọkụ ka ọ bụ nye unu na-eligbe ọya jeze ka ime mkpumira eleba si ejekọta ọnụ ngwa ndị Ikwunne parụta ndị Ikwunne gị nwa ya aparụta nke gị ndị Ikwunne aparụta ọbịaza n'etiti ndị Ikwunne ọya ndị Ikwunne parụtakwa unu nke unu ka ha jikọta ọnụ ọya wetazie weta ọbọ ka ijikọ ọbọ ọnụ onye zere akwa wezere ọbọ ndị Ikwunne weta ọbọ nyezie nwadịana n'ọbụ ị na-enye nwadịana ọ ga-adụli ile ngwa nwadịana ikene ndụ nna gị ochie na ọ ga-adụlụwa na ise ngwa nọdụ ana n'oche nye ọgọdọ ngwa were ọgọdọ a nke ikezie ọwa ele isi chọ ka ọdụ isi na wee jikọzie nye ijikọ onye onwe ibe ịchọkwu ntị na ya ka o wee na-ejikọta ọya kezie nye kechezie nye emechezie enweela ọzọ ịchọ nsi kuzi wee kezie nye n'ọbọ ndụ nna ochie nye nwadịana ya ka ọ na-ejikọ ọnụ ya na ọbọ nke be nna ya ka unu dogharịa ile bido tata iwe ọma mere ụzọ ọbụla mechi emechi ya merezie agwụ na-aba anọkọgo ọnụ agwụ be nna ya na Agwu'S Ikwunne anọkọgo ọnụ n'ọya bụ omenala omere n'ọya walie n'eke walie n'oye walie n'ala walie n'akwọ ọya dobezie nke dobe nke a na nna ochie ngwa walie n'eke walie n'oye walie n'abọ walie n'akwọ ndị nna ochie enyego nkeba ọya wetazie nzu Chinedu Ngene bịaza nọdana kedu ụvụlụ nke a bụ ọnụ weta ụmụ akwa bụ ọnụ weta akwa nke bụ ọnụ wetie ka e wele eze iwe ngwa welu akwa nke ịkpọ agwụ be nna gị na agwụ Ikwunne gị n'ọta ka a na-ejikọba na abụọ na tata ka ejikọ na agaghị adụbalị gị ele iweta ovu ọkụkọ nye baba lie agbazi n'ụta ọbụla egbene ka aka lụrụ inye baba agbazi n'ụta baba lie ọbụla nwunye ka aka lụrụ inye baba agba n'ụta inwezi oke na nwunye inyeba baligbe ị na-ayọ ọkwụkwọ wee nwa ọkụkọ oyibo nye baba lie
na unu ga-adụ n'Igbo dụ n'oyibo n'ọnya ka ị amala ile agụkwa n'ahịa nsọ iwe ọbụla sọlụ iwe ọbụla masị gị nwa dị ana na ndị nwe obu ya masịba bụ mmụọ ị na-enye nri n'ọnya ka ị na-ayọwa gị Chinedu ngene ngwa zere iwe na taa ka a na-anọkọ ọnụ ọya ma anya bụ ọbụla ịma na ọya onye tie ma anya ọzọ ọya weta akọ na uche gị dokowere ọya weta ụvụrụ wele ụvụrụ wele ọmụ n'etiti ka ị ga-akwụzila wele ọkpịa na-abọcha ide Igbo gote na laps ike ego ogowe na laps abọchie anya ebe ahụ chọzie mmadụ nye mma ka ọ dịfuo oyi na ka ọ bela mma nwayọkwa nwayọ na-eme oke iji amaka onye Igbo winte dị akwa nke sana ndosi ka akụba ọta akụbazie na ya na-akụta ego ngwa nwụrụ ya nwee nne uche ka ewezelu nwa dị ana na Agwu'Benna na-ejikọ unu tata ka wa dowalụ gị ile wa gbazi n'ụta wa likọrọ ibe ọnụ na-enwezina emela ome enwezina onye gasala iwe n'ọnya ka ị na-emelụ wa mee ka ịdụ nnekwu nye ka ikenye gị oke gị chụwalụ gị ndị ilo gị n'ọnya ka ị na-ayọ na ụmụazị amụta a ga-azụkwanụ azụ o wetara ego eji azụ ụmụazị zụta ego eji ya enete nne gị mee ka ụmụnne gị dụwa mma emekwuo ka ndị ọra na-abata na beredo mma mee ka ndị nna gị ochie dụkwuo mma n'ọnya ka ị na-ayọwa ọya ma edo ise sị na iwe anyị na-eme ahụrụ ya were isi etinye owe zuo oke ise ngwa wele ọjị chọọ nke gbazi ihe niile a na-eme wee zuo tata enweghị ikekogo ike tata nyere anyị anyị ndị amụsụ mmadụ nyere anyị ndị aka bara n'obi mepiche ndị ile anyị mepiche isi maka na onye si na ya ara adị onye akwụkwọ ara agba mmanụ ma mpa ma abara na nke ya onye nna anyị unu egwu m na-eji ka m fụta ire chaka ka ibe m usoro m na ọhụrụ ọrụ abụ egwu nke anyị adịzi iche ekerekwe m ọwụsoro iji ele ise na isi na ọgbọ wee soro ọgbọ na ikenele unu wụọrọ agwụ ngwa welu nke ihe nyewe ngwa welu nke gị Agwu'Benna ya ọya nna anyị bịa welu nke mbarafịa ọ wetara gị ọjị ka abịa mmeri na-eme tatọfụ na ọjị wotofu na ọjị nke bụ ọnụ ka nna mmadụ ghara ịtakọ ọya nna wekwuolu nwezi anya nnukwu na ọ ga-adọli ya ile ise
Ekene ka na-ekene unu ele nzụlọtabeghị ele etimanye ọka ahụ ọfụma osi otu gawa ise ndị onye ọbụla bịa ebe a nsi na-agwụ kpechara ya ekpere ọ dụrụ ya mma ise unu ewetara egwu anyị aja ọnne unu ewetara egwu anyị aja aba na-achụ ego ọkwụrụ ya eweta egwu ise nke anyị jara ejete nnekwu ego natagodo ebute ite ba ma ọkụba ise ekene duru unu n'iru ya duru unu azụ gozikwanụ ndị bịa ebe a kwụdoro anyị n'ụkwụ agwa ise dọbalịa na ihe niile ma na-eme ọgwụrụ kpọọ n'oyoyo ise ọgbụ aka nne ka egbuo na mma ọgbụ aka ekpe ka egbuo na mma ise n'oluzi ọzọ ka ịgbochi ya ite mmiri agwụ ekwesịghị ịkwata ngwa ebele nni ba ga-adụ n'iru ebe ọdụ eme ka ewere ga nwe obele ihe ji jee chọọ iwe duka ebele gbata mmiri mee ka ji were ute ji ele were ute ele ka enwe gwavula ebeleba ọkụba ọya tinye ọkụ a n'etiti ya kwabebe m gwaga ọsịsọ eme ka obele ọya na oriri na-eme ọya gwadozie mma n'ebele agwụ ngwa weta nzu na edo nye nzu na edo mba nke akpụrụ akpụ ọdụ te oke na nne nzu weta edo agwụ va na-enye valikọba va ṅụkọba agwụ Ikwunne na Benna n'Ikwunne vadụbele nye ndị Ikwunne nwunye nzu nwunye nzu ka onye zie gị dobelie nwunye nzu na nana ka o wetazie nye gị ngwa nyezie nwa dị ana gị ise ngwa tileba na akọba chikọ onye ọnụ agwụ Benna na Ikwunne vadụbele ngwa edo ya bụbụ oyi odonigwu ọya ngwa nyezie ya anụ ogbu anụ ke mma nwụsị weta bịa weta mma ndobele onye itie n'elu isi okpukpo jos onye enyi enu ọ ga na-abịa onye itie enu kas onye enyi enu jidere enyi ya ọ ya n'afta bịa n'etiti ebe ọkụkọ ahụ dị na-agwụ Benna na Ikwunne n'ọnya ka ya Chinedu Ngenene ebele nniba akọ na uche Benna na Ikwunne ọgbọ n'ọgbọ barotezie ya ọbọ solu na ọbọ le weta mmanya ka ị tụọba weta mmiri gbe ọsọ ọra na ya ọya tinye wunye na ya ọya gbeeleba na itebe na akpịrị aghara akpọ nke ọ akwa akpọba
Badawazie. Tụọwa nkwụ. Ma nkwụ enu bịa ị na-enye baba ṅụọ radile, ngwọ bịa inye baba ṅụọ radile, mmiri ọkụ nye radile, ma nke oyibo ma champagne bịa ya na-enye baba ya na-aṅụ ọya dị n'oyibo, ma nke dị ọcha ma nke dị edo edo ma nke dị ọcha ọcha ma nke dị mmemme ka ọ bụla inye baba ṅụọ. Ise amalile ba agụ na nsọ. Ise anyị kenere unu. Ọgbọ ga-esolu na ọgbọ leenụ. Ise akwụsoli bịa gba mmanụ. Ise anyị kenere unu. Kene ọra.